Yeah, ngwafia ndị mmadụ ka ejidere naanị iyi ngwafia ndị mmadụ is happening now today 11th of October 2025. Lucas tata ka ya na-eme this morning ka ọ na-eme. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na steeti Lagos wee na-apụta tata bụ ụbọchị nke 11 nke ọnwa Oktoba n'afọ 2025 bụ Satọde 11 Oktoba 2025. Dịka ọtụtụ ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na ya bụ steeti Lagos na-ebe arịrị wee na-eti n'oke olu na ha pụtara n'ụtụtụ tata ka ha bịa zụọ ahịa ka ha si ya pụta bụ azụ ahịa. Ọ bụrụ na ndị gọọmenti steeti Lagos ewerela abalị were katapila bịa kwarie ụlọ ahịa ha niile nọ ebe ahụ bụ ụlọ ahịa ngwaahịa jupụtara n'ime ya. Nke a na-eme n'ogbe ama dịka 6th Avenue nke nọ na Festac n'ime okpuru ọchịchị Amuwo Odofin na ya bụ steeti Lagos. Ma dịka ha bụ ụmụnne anyị si wee kọwaa, ha si na ha enwetaghị ozi dị aka na ntị ọbụla gbasara ihe yiri ha nọ na ha pụtara n'ụtụtụ a ka ha kpọpee ụlọ ahịa ha wee zụwa ahịa wee na-ahụ na ebe niile adaala ji n'ihi na onwezi ụlọ ahịa dị nke ha na-ahụ ngwaahịa ha akụrụla ụlọ ahịa wee wukpudo ngwaahịa ha ebe ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka ya bụ ihe si wee gaa na Festac nke nọ n'ime okpuru ọchịchị Amuwo Odofin na ya bụ steeti Lagos. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Stop the fear. The earlier we stop the fear in this country, the better for us. We should not fear. Let's pick up our mind. Don't tell me to stop my video. I can't stop this video. And this video must go to any length. People should see what is happening in Nigeria. Is this Nigeria we voted for? Is this the APC government we voted for? Is this how we are going to continue? Yeah? For how long are we going to do this? For how long? This is what is happening in Festac 6th Avenue this early morning. Nigerians should wake up and speak up. This is becoming too much. This is people's daily living. This is how people earn their living. This is how people earn their living. This is somebody's shop. This is a shop being destroyed with everything on it. Look at. You can have a look. 17 Road, 6th Avenue. You can have a look. Take a look of this. Sanwo-Olu, Governor Sanwo-Olu of Lagos State. Prince Lanle Sanusi, the local government chairman of Amuwo Odofin. Sanwo-Olu, we are calling on you. If this is what you sent to do here this morning, Nemesis and Kama will always fight you. Prince Lanle Sanusi, the chairman of Lagos Amuwo Odofin local government. These are people's sweats. These are people's sweats. As you can see, these are people's sweat. Nothing came out. They brought out nothing. This is a supermarket. Look at. These are people's commodities. Are you not thinking of 2027 election? God will punish each and every one of you. These are people's goods. I am using this opportunity to tell the people, I'm calling on Mr. Sego, the National Union of Road Transport Workers, that is threatening everybody that you must vote APC. We cannot continue like this and keep voting APC. No more APC. We can't continue like this. This is the high time that people speak up.
This is the high time Nigerian youth. Speak up. You people should wake up. Somebody is telling me to stop the video. I can never stop this video. Anybody, the highest Nigerian police can do is to arrest me. I'm not scared to be arrested. Yes. I am not scared to be arrested. These are people's wealth. This is an electrical shop. This, my brother. You people destroy these goods with no pity. Sanwo-Olu, the governor of Lagos State, is this what you are up to? Nah. Yeah, now, 6th Avenue. Data 11th October 2025. Yeah, 6th Avenue. Yeah, Ngwafia Umazi Igbo. Yeah, they just now. Yeah, shop Umaki Igbo. Kando Boda Jidere. Without single notice. Jide millions of naira and the money nani. Just because I have Igbo. Look at no information, no notice. Jide shop on the money, Jide Ngwafia the name. Nani destroy because not getting the Igbo. Just look at. Just look at. Just look at. Just look at. Yeah, Igbo. Just look at. Just look at. Just look at Igbo. Look at. You shop millions of naira and the money. Maybe Shicha. This morning, I had a just see. Look at. Yeah. Without notice. The other side. Millions of naira and Igbo. Lagos ever. Just look at. Look at. Now we can show in Lagos. Just look at. Look at. No notice, nothing. Yeah, I'm watching them mad. It's happening now. Today, 11th of October, 2025. Look at. This morning, look at. Look at. Rafia. And when I heard one Nigeria doing existence, Igbo belong to Nigeria. At all. We are not among. At all. Igbo belong to Nigeria. Yeah, me and my sister Avenue. First tag. Nah, even the Lagos government in a moment go by because Igbo na anya shop ndị mmadụ apụta akụ anya gbogbo ma ngwa afịa niile dị n'ime ya ihe na-awa afịa na ya aka onye ahụ jaja ma ngwa afịa ma eletrọniks ma chandalier afịa ndị mmadụ ji unu ya nkụpịa Igbo nakwa na anya anyị ebi ozikwa ebi n'obodo ahụ anyị mara n'oge anyị amara na anyị ejedebela obodo anyị ihe niile bụ ngwa afịa ụmụ mmadụ na season a ihe a na-eme na 6th Avenue by 17 Road First Tag Nigeria unu n'anya o nwere signboard dị na mgbago Tinubu abịago ebe ụmụ Igbo be anyị na-alụ ụlọ tinye ya na Tinubu A stage before ị mara ihe na-eme na ọbịa ebe ọgbala kpọọ ya kwue n'ọnya nwe so biko ni onye fụ ya shi ya ka afọ ife ndị Igbo na-ata afụ n'obodo a onye fụ ya shi ya ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ọ bụghị obere ihe ma mbụ
aga m asịkwa ha bụ ụmụnne anyị bụ ndị ya bụ ihe metụtara ndonu dibenu. Ama m na nke bụ eziokwu bụkwa na ụdị ihe a bụ ịkụri ụlọ ahịa abụghị sọsọ na steeti Lagos ka ọ na-eme, maka na o nwela nke mere n'ebe dị iche iche na ala Igbo nke anyị makwa nke ọma, nke otu n'ime ha bụ na steeti Enugu, bụ nke ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ si mkpunwa a na-etisi ndị pụrụ apụ ndị na-azụ ahịa na steeti Lagos, unu latawa ụlọ. Ha lata ụlọ ọ bụrụ otu a ka ndị gọvanọ nọ n'ala Igbo ga-esikwa ewe na-akụri ụlọ ahịa ha. Anyị ma na ihe na-eme na Lagos na-anọgide wee mee na be anyị, mana elekwanụ ya bụ ihe anya ọfụma, ha abụọ abụghị ọgbọ. Maka na ndị nke be anyị asịgodi nnọọ na onweghị ihe dị iche na ha na-enyetu ndị nwe ụlọ ahịa ohere, ha na-enye ozi ịdọ aka na ntị ma nye ndị nwere ụlọ ahịa ebe ahụ ohere ibukọrọ ngwa ahịa ha wee chọọ ebe ọzọ ha ga-anọ. Mana n'ikpeazụ ihe ahụ niile bụkwa ihe jọgburu onwe ya, na gọọmenti na-achị obodo kwesịrị ịbụ ihe ha ga-emere ndị obodo ka ha na-aga n'iru, ka ihe na-aga nke ọma n'obodo ka ha kwesịrị na-achọ. Mana ọ bụ ihe jọgburu onwe ya na-abịa n'obodo Naijiria. Onye ọbụla batara n'ọchịchị, ọ dịka gasị na o nwere ihe na-eseburu ya na ndị ahụ ọ bịara ịchị. Ọ dịka gasị na onye ahụ ṅụrụ iyi na ọ ga-emerịrị ka ndị ọ bịara ịchị tagbuo onwe ha n'ahụhụ, wee na-eme ka ndụ na-ahịara ha ahụ. Onye na-azụ ahịa kwesịrị ịchọ ebe a ga-esi wee nyere ya aka dịka gọọmenti, ka ahịa ya na-aga n'iru, ka onye ahụ na-akwụtakwanụ ndị gọọmenti taks. Ihe gọọmenti na-achọ bụ ebe a ga-anọdụ wee kwatuo onye ahụ akwatu. Wee na-asị ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na ya bụ steeti Lagos, unu cheletawakwanụ echiche ụlọ. Unu cheletawanụ echiche ụlọ. Anaghị m asị gị bukọrọ ihe niile ị nwere batawa ala Igbo n'otu ugbo, mana kejikene ya bụ akụnụba ekeji. Ya bụla na ihe niile kpatara na Lagos kwụ na Lagos ahụ. Ịkpata atọ iweleta otu ụzọ, ma ịkpata abụọ iweleta otu ụzọ na be anyị. Nke ọ ga-abụ onwe ụdị ihe ọbụla mere ụdị ihe dị otu a dapụta, ka o nwee ihe idowere n'ụlọ iji azụ onwe gị. Wee were ohere a wee na-arịọkwa ndị niile bụ ndị ọchịchị ndị anyị nwere n'ala Igbo, karịsịa ndị nọ na House of Rep na ndị nọ na House of Senate, unu malite tinyewe okwu ọnụ ka ndị gọọmenti etiti Naijiria rụpụta. Ọ bụrụ na ọ bụ Port Harcourt Seaport, ka arụzie ya nke ọma, ka ọ na-anabata ngwaahịa site na mba ụwa dị iche iche. Ọ bụrụ na ọ bụ na Warri, ka arụọ nke Warri ka ọ na-anabata ngwaahịa. Ọ bụrụgodu mmiri River Niger nke Ọnịcha, ka ekposaa ya ka ụgbọ mmiri bụ ship na-abata nwa ebe ahụ. Ama m na ọ bụ ihe ga-ekwe omume ma ọ bụrụ na ndị gọọmenti etiti Naijiria na ihe gbasara ndị Igbo na-echu ha ụra. Maka na arụkwa n'ụdị ihe a, ndị Igbo onye tụọ ahịa ya na-abata n'Ọnịcha makwa na-abata na Port Harcourt, kedụkwana ihe ụmụnne anyị na-achọ na steeti Lagos ebe a na-eme ha ụdị akaja. Wee na-asị na ihe a niile bụkwa ụmụnne anyị ndị nọ n'oche ọchịchị bụ ndị ya bụ ihe dị n'aka ime ka mkparị a niile bee. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya, denyere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ịmara uche gị na inuche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị, wena asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.